Akwụkwọ abụọ nke Ihe E Mere isi nke iri. Rehoboam wee jeruo Shekem, n'ihi na Shekem ka Izrel niile bịaruru ime ya eze. O ruo, mgbe Jeroboam nwa Nebat nụrụ ya, ma onye ahụ nọ n'Ijipt, ebe o siri n'ihu Solomọn bụ eze gbalaga, na Jeroboam siri n'Ijipt lọta, ha wee ziga, kpọọ ya, Jeroboam na Izrel niile wee bịa gwa Rehoboam okwu, sị, Nna gị mere yoke anyị ka o sie ike, ma ugbu a, mee ka ọ dị mfe karịa, bụ ofufe siri ike nke nna gị, na yoke ya dị arọ nke ọ tụkwasịrị anyị, anyị ga-efekwa gị ofufe. Ọ sị ha, Mgbe ụbọchị atọ gasịrị, unu laghachikwutekwa m. Ndị Izrel wee laa. Eze bụ Rehoboam wee mee ka ndị okenye dụọ ya ọdụ, bụ ndị na-eguzo n'ihu Solomọn nna ya mgbe ọ nọ ndụ, sị, Unu onwe unu si aṅaa na-adụ ọdụ iweghachiri ndị nke a okwu? Ha wee gwa ya okwu, sị, Ọ bụrụ na ị ghọrọ ndị nke a onye ọma, ihe ha wee tọọ gị ụtọ, i wee gwa ha okwu dị mma, ha ga-aghọkwara gị ohu ụbọchị niile. Ma ọ hapụrụ ịdụ ọdụ nke ndị okenye nke ha na-adụ ya. O mee ka ụmụ okorobịa dụọ ya ọdụ, bụ ndị ya na ha tozuru oke, ndị na-eguzokwa n'ihu ya. Ọ sị ha, Gịnị ka unu onwe unu na-adụ ọdụ ka anyị wee weghachiri ndị nke a okwu, bụ ndị gwaworo m okwu, sị, Mee ka ọ dị mfe karịa, bụ yoke nke nna gị tụkwasịrị anyị? Ụmụ okorobịa ndị ya na ha tozuru oke wee gwa ya okwu, sị, Otu a ka ị ga-asị ndị nke a, ndị gwara gị okwu, sị, Nna gị mere yoke anyị ka ọ dị arọ, ma gị onwe gị mee ka ọ dị anyị mfe karịa. Otu a ka ị ga-asị ha, Mkpịsị aka nke nta nke m dị ọkpọtọkpọ karịa ụkwụ nna m. Ma ugbu a, nna m boro unu yoke dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na yoke unu. Nna m were ụtalị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Jeroboam na ndị Izrel niile wee bịakwute Rehoboam n'ụbọchị nke atọ, dịka eze kwuru, sị, Laghachikwutenụ m n'ụbọchị nke atọ. Eze wee zaa ha okwu ike. Eze bụ Rehoboam wee hapụ ịdụ ọdụ nke ndị okenye, gwa ha okwu dịka ịdụ ọdụ nke ụmụ okorobịa si dị, sị, Nna m mere yoke unu ka ọ dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na ya. Nna m were ụtalị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Eze wee ghara ige ndị Izrel ntị, n'ihi na nchegharị nke a sitere n'aka Chineke, ka Jehova wee mee ka okwu ya guzosie ike, bụ nke ọ gwara Jeroboam nwa Nebat site n'aka Ahija onye Shilo. Izrel wee hụ na eze egeghị ha ntị. Ndị Izrel wee weghachiri eze okwu, sị, Oke gịnị ka anyị nwere n'ime Devid? Ọ dịghịkwa ihe nketa dị n'ime nwa Jesi. Laanụ, nwoke ọ bụla n'ụlọ ikwu unu Izrel. Ugbu a, lee ụlọ gị Devid. Izrel niile wee laa n'ụlọ ikwu ha. Ma ụmụ Izrel ndị bi n'obodo niile nke Juda, Rehoboam wee bụrụ eze ha. Eze bụ Rehoboam wee ziga Hadoram, onye bụ onyeisi ụsụụ ndị na-efe ofufe. Ụmụ Izrel wee were nkume tụgbuo ya, o wee nwụọ. Eze bụ Rehoboam wee gbaa onwe ya ume ịrịgo n'ụgbọala ya ịgbalaga na Jerusalem. Izrel wee jehie megide ụlọ Devid ruo taa.